Ọ bụrụ na nne fada kabatọ nne fada jesa ka ọ pụta ọkwa anyị n'ofu anyị amaghị ife anyị bụ n'obi wee na-eme na nne wee na-eme. O wutere m rinne because na Anambra bụ mmadụ ịtọ ga-represent anyị mmadụ taa kwesị ịdị ebe anyị amalụba a sị na a na-adị nwa tinye ụlọ wepụta na-adị anyị malụba anyị n'isi anyị mmadụ taa na-represent anyị na national na-agakwanụ ka ọkpara n'ewu nwanne na nwanne obodo otu anyị si aga kedụ ebe ị ga-apụta, kedụ ebe anyị ga-esi bara ndụ, kedụ ebe anyị ga-esi maka anyị si wee ji anyị ndị wee jee ya. So ọ bụrụ na anyị rue eluigwe ụbọchị ya ndị ga-abụ ebe ọ ga-eme anyị bụ na anyị ruru ya pụrụ anyị apakeji onwe anyị ọfụma dịka ndị Anambra eji anyị ama atụ, eji ndị Anambra ama atụ. Anyị pakeji onwe anyị, anyị mechasị elekshọn ama ama abịa anyị nakwa abịa nye bụ ndị a sị na ọ ga-adị mma anyị ncha ihe ebe a ma n'afa Jizọs. Biko, ọ ga-agachi umeala nwanne ya na nke anyị mesie ndị anyị ga-akpọkwu unu ndị na-azọ ihe, three of them unu na ha gara na Anambra Steeti. Unu abanyegokwa oge m na-abata eche m na ihe one month abịa gbakọ ma nọ ihe a bụ almost every day job. So ụbọchị ọbụla ha gbara m etu na ha chọrọ ịfụ unu, mana unu mara onwe ike ịlụ this week o, because by next week anyị adịgo busy. The screening ga-abụ on Tuesday, ụmụ nwaanyị Wednesday, so na m ga-anọsị na court. Ọ bụrụ na ha chọrọ ịfụ unu, any of them chọrọ ịfụ unu, akpọkwa m unu na ha ga-abụ. Biko, esi m ike. Echere m onye maka isi gị ọ ka na-edetu ya ka m chere ike ego onye maka m na-ekwu isi m obere ngwa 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 ngwa. Igwe n'Igbo ịma na ọ na-adị mma onye ji ọka ọ karịchara eze ọ na onye karịchara eze ọ bụ n'ọkwanụ ka anyị na-ana ụbọchị taa dịka etu o si wee gwa m, dịka etu o siri gwa m, ụfọdụ n'ebe a so na ndị mụ na famili ọ nwa bụ deputy maka ya nwa bụ 1 million oge anyị bi n'ime ndị 1 million. Parliamentary address and national by past woman leader Ohanaeze Ndigbo Anambra State, Lady Rose Ekwelike, to new state woman leader, Mrs. Clara on the 8th day of July 2021. The National Vice President Ohanaeze Ndigbo Worldwide, Damian Asako Okeke Ogene, the President Ohanaeze Ndigbo Anambra State, Emeka Udodebe, Odegba, the State Executive Ohanaeze Ndigbo Anambra State, we work together. I felt highly elated and thankful to him for his understanding and cooperation given to me as a partner in progress in our tenure. May God continue to bless him, grant Grant him wisdom and strength to represent Anambra State, the national and a good ambassador for Igbo nation worldwide. Furthermore, I am very grateful to our new state president, Chief Emeka Odegba, who also extended his love, very caring, in carrying me along with the new state expo till today. So I appreciate you. May the good Lord protect and guide you, give you wisdom and strength to tackle the task handed over to you in leading Ohanaeze Ndigbo Anambra State to an enviable height. My gratitude also goes to our indefatigable and humble admin secretary of Ohanaeze Ndigbo Anambra State, Chief Luke Onyeko, and our office staff, Mrs. Chioma Nnamdi, who is not wanting in giving services to office work and otherwise. May God give you good health and strength to do your administrative duties. May I use this opportunity to thank all the LG chairmen and state exco for their wonderful support to my leadership. I appreciate you all. With heart full of joy and gratitude, I offer great thanks to Almighty God for His manifold blessings and opportunity given to me to lead and serve Ohanaeze Ndigbo Women Wing Anambra State from 8 January 2017 till today, 28 July 2021. I cannot boast that it is by my own power or merit, but only by the grace of God. I am today handing over the baton of our collective race to the new state woman leader, Mrs. Uju Egbuji, and the new woman leader. I am standing before you to render my stewardship for the period of 4 years in review. I took over from Madam Patience and then more from Ibuku without any formal handover. Mbọsị bidoro nwekwa onye ha dị mgbe mmadụ adịkwuru ọ nke a nabatasịrị anyị na King David Hotel nke a mbọsị m ga-eme ụmụ nwaanyị nọ break ezie papa wee bịa ebe a nwere onye ha ndịrị m ụlọ mmadụ agwa akwa m nnọọ. I opted to start on my own. Our state president, Chief Damian Afam Okeke, was very much helpful to my administration in sponsoring our meetings and outings. We hold our meetings quarterly, that is every 3 months, and also emergency meeting if need arises. I never meet in 3 months. When I am a so no, I out in attended thoughts, Number one, we participated in the election of this outgoing election of national women on 3rd March 2018 at Enugu with 30 delegates. All state presidents We participated in the Igbo Day celebration at the Akpana Delta State on September 2018. And the Igbo Day in September. I did Akpana. I need a hotel. I motor. Maka a na-edegasị Igbo speaking states emere ndị emere ndị ka e wee magasị ya na njekwarịta onye gụrụ egwu eji amara ka ndị a si na anyị ejego Ọkpana. Na nke ịtọ, we participated in Igbo Day celebration at Owerri Stadium 2019. Onye bụ nke ikpeazụ anyị jesiri COVID-19 wee bịa. Emere na 2020. Because 2020 onye ọbụla na indoor ọ bụrụ eziokwu nwere ebe emere emekwa odi meeting ejere ụka so ife mere na 2020. We also participated in the restructuring of the Federation of Nigeria by the Southeastern Zone, hosted in Anambra State by His Excellency Chief Dr. Willie Obiano Akpokuedike Global at Ekwueme Stadium, Awka. O nwere ife emere n'Awka na Kingdom Culture Nigeria. Anyị chekwara Awka, anyị uniform anyị ife ọka ọ gwagoro na anyị jebe outing, anyị na-eyi uniform a mara ebe isi. Ife anyị wee bido ọmụnwa bido uniform ya ji bido egwu o nwere ife eji ama ndị anyị jee na ife dịka na eje 7 states ndị ọbụla nwere uniform steeti. Ịnafọ aba ihe afọ ụlọ bi Enugu ndị eyiri nke abata ndị eyiri nke abata ndị Delta eyiri akwa white pa ndị Abịa eyiri jọọjị ndị Abịa ndị ife na kwa ịghọtago anyị na-ada na-abata ya na-awa ka anyanwụ. Ife eji wee anyị ji chuzu yelo bụ yelo bụ ọwụwa anyanwụ, green bụ green revolution connect with the national flag. Ifugie ọ ife anyị ji wee chuzuo this color anyị na-abata anyị ama na Anambra bata. Ịbịakwuo na Anambra bọọsụ ihe na-ebu yelo ọ bụrụ eziokwu ọ kọla Anambra na keke. So nke ise 5, we are not find one in any celebration or social gathering when invited. Anyị na-ejekwa ife emere anyị invite onwe onye ya eme anyị invite si anyị dịkwa na uniform unu bịa unu eyi njerie onwe onye ma ọ bụ na a na-eje celebration ọbụla asị na ụmụ nwaanyị ga-eje ma ọ bụ na a na-eji Igbo dị anyị uniform a ka unu ya egote e invite ya unu na-adị n'ụdị unu na-apụta ama na ụmụ nwaanyị Anambra. Agbago unu na Anambra bụ light of the nation. Anyị na-apụta anyị na-ahụla anyị bụrụ ibe nyere ndị anyị na-eju ewee bezie property. Anyị enwekwanụ property na mbido mbido ịma na a na-aga a na-eprogress. Anyị enwere property agwa m unu na mbido na ana nkịtị mana akabara arụ na akabara arụ akabara m arụ si na nwe ife a ga-eji na-amara anyị na anyị eje ife. Anyị nwere flex banner ọ na-aba anyị na-etinye na moto Ọhanaeze ndị Igbo nya moto na-aga amanọ ndị Ọhanaeze ndị Igbo na-aga emesịa asọmpi ya eweta onye isi asọmpi ya eweta agwago na sineti ya gbara ya jee n'ọfịs ya chọọ ya weta. Anyị nwere banner. Nke ịbụọ o nwere starch 25 pieces. Ife a bụ ife ọ na-aba anyị jee ife awala ebe anyị si na na picha anyị ebe ifugie anyị mebere ya onwe nwe obere ego anyị pichapụtara ka ọ ghara ịbụkwa eweta ego na-echechasị ife niile anyị na-eri because o nwere onye sources of income nwere onye na-enye anyị ego o nwere ego ebe obere ego anyị pichapụtara ka anyị ji wee mebe ife a ka ọ ya mgbasa ụnụ ya fa bịa unu ya eji wee bịa unu nara abata ma na Anambra steeti abata ịghọta. So ọ dị 25 pieces. Nke ọzọ wee bụrụ unu ama na-emekwa partisan onye isi anyị ekwughị ka ọ ghara ịbụ mgbasa unu ya bịa ebe a kọba ọnụ apụga na PDP ma ọ bụ na ejide ya na-akpagharị. Unu amaghị partisan unu bụ ọha na ebe unu na-represent onye PDP bụ nwa unu, onye apụga bụ nwa unu, onye APC bụ nwa unu ka ọ ghara ịbịa ịbịa n'ebe a bulie n'isi tayaba mitin unu bụ ndị otu ha unu bụ ndị otu anyị achọrọ ya ibi nwunye onwe ya nwee Igbo bụ nwanne anyị niile bụ nwanne na anyị ebe a biko. Then finance, we do not have any bank account. Onye onye dịbe mmadụ ọ na-akụ flawa anyị nwere bank account ọ na-abụ first sponsor anyị enye anyị ego moto onye ọbụla enwere nke wee gbaa moto naba mana oge ụfọdụ ebe anyị si enweta ego bụ social outings ya charity anyị nwetara dịka mgbe anyị jere Owerri ka nye anyị ego Anyị ekechara ego niile anyị ụfọdụ nwantịntị wee na-echere onwe anyị. Ọ nwantịntị a ka anyị wee mee ife a were eme nke ọzọ ka ọ ghara ịbụ ego na dị ka e wetara. President woman leader biko anụ nnọọ 100,000 ka e wetara anyị gụọ anyị ọnụ ịmara ole ọgba ka anyị niile. Ịma na nwoke na-eme ka eriju afọ, nwaanyị na-eme ka ọ pụta echi. Biko ụlọ esi n'etu ahụ echi. Appreciation. I must not fail to appreciate you all once more for allowing me to serve you for these 4 years. Without your support, I will not have done anything. May God bless you all. Amen. Finally, finally, to you, the new state woman leader of Anambra State. Congratulations. The race is a continuous one. Ọchịchị bụ race. Ndị na-agbadule race. Ịgbagide gbagide gbagide ihe onye nke ọzọ. Ogbe mgbapụ ọsọ. Ife ọ bụrụ onwe ndị nyere unu race, ọ bụrụ eziokwu. Igwelekwa, we continue na-agba ọsọ na-aga n'ihu. I enjoin all the local government woman leaders to extend love and support to you for the progress of our state and beyond. Ana m ayọ unu niile biko. Ana m ayọ unu niile biko. Ka unu nyere onye a aka. Ndị mụ na fa rụrụ kwadoro. Unu na-akwado. Ọ na-atọ nsogbu. Thanks for your patient listening. Yours sincerely, Lady Rose Ekwere, outgoing state woman leader. Mrs. Clara Nduewuji, incoming state woman leader. Biko, ọ dịkwanụ ka ọrọgo nnọọ. So, now you Maka na nshọtụ nwaanyị na-aka ibie ọrụ ụka o nwere onye na-amara n'ọrụ ka maka mgbe a gbagote egwu na tebụl a amara ebe isi bidoro amara ebe ọdụ bidoro mana o mere ọha na eze nwee isi tata nwee ọdụ kịta a na-asịzi na ọha na eze bidoro ebe a kwụsị ebe a mana mgbe mbụ bifo ligota o nwere ebe ebidoro o nwere ebe a kwụsịrị. So anyị na-ekene Chineke tata na-asị ebe ọ dị ndụ arụsie ya ike o jekọrọsịa nwee ike na hand over. Ka anyị sị ka Chineke mere nke a ka ọ na-agọzi gị Ụtụtụ ehihie abalị were arụ ike chọọ gị mma n'aha Jizọs. Ekene ọzọkwa m na-enye gị bụ obi ọcha ka iji na-aha Jehova tata. O nwere ebe ọ ya abụọ ọbụla ewere iru anwụrịnwụ na-aha ndị a, ewere ndọrọ ndọrọ na-aha ndị a, ewere iwe na ọnụma na-aha ndị a, mana unu fụ ka o si agbanye egwu na-enwere aṅụrị. O gosi na obi ya dị ọcha, gosi na tebụl a bụ ịnọ ịpụ onye ọzọ anọ, onye ọzọ bịakwa nọkwa pụkwa onye ọzọ anọkwa, mana ejiri aka na abụọ ekwedosi ike na ọ bụ personal property. Nne Fada, anyị si ka Chineke gọzie gị, udo dịrị gị ụtụtụ ehihie na abalị n'aha Jizọs. Nwaanyị ọha na eze dị happy, ma ndị ochie ma ndị ọfụ. Tata ka ndị ọfụ maara onye bụ wee maa na ịbụ sample nwaanyị eji ga ama atụ. Daalụ ma ọ mee, udo dịrị gị n'aha Jizọs. Ọkwa na election ahụ ka anyị na-akpa mmadụ ekwusigo ihe okwu ọ bara unu na ntị, mana ọ dị ka ọ nwere ndị ọzọ chọrọ ịgwa m okwu ga-agwasịra m okwu official wee bịa mmanya wee ya a na-emekwa ihe ndị ọzọ. Biko ewekwana iwe na ndabe yiri otu ife kwesịrị esi m court. Afọ m bụ Barrister Ifeyinwa Aka from Onitsha North, no, Onitsha South, sorry. M na-arụ ọrụ for National Women's Wing, Assistant Legal Advisor. N'ose ka m bịa kelee unu, unu malụkwa unu. Daalụ, adị m happy for everybody tata. So biko nụ, m na-achọ support unu. M ga-eme ife niile m kwesịrị ime. Daalụ nụ. Anyị ka anyị ga-enye, ndị na-enye anyị, onye na-enye anyị ka anyị ga-enye. Ọhaneze, Igbo bụ Igbo. Dịka ụmụnne m unu egbula m egwu. Dịka m gwara unu, a na-asụrụ ji n'ọkụ ọzọ a na-eyi. Asịrị m ka m yọọ unu ka ndị eji akwụkwọ anya na national. Maka na anyị niile ama anọbatị n'ebe a. Nọọ a na-eme a na-agwago n'ọkụ ya. Etiti ebe okwu na-agara ọkụ. Ebe n'okwu ọnụ na agwago ndị bụ ndị Igbo. Si ifu gị ya. So na mma ala jikọ nkwado unu maka ọ bụ unu ka anyị si. Ka ọ ga-abịa unu ewere m na-eme. Adịla ife na-ama elu. Maka ebe ọbụla m nọ, mma asọtọ okwu. Mma asọtọ ụlọ okwu m ọfụma. Ndị ahụ m na-ejekwu ya mkpọkpụ na ndị Anambra. Ịghọtara, so ana m arịọ nkwado. Nọọ ịma na taa ka bụ nkarị ụka, abịara m ihe ndị oge. Ịghọtago, na echi ga-egwu ga-abụ. Ọhaneze, Igbo bụ Igbo, Igbo bụ Igbo, Ọhaneze. Congratulations. Then the states, the local government women leaders will come here to elect their leaders. Yeah, so that is this is Nodeba, Nodeba, Nodeba. Women leader. No choice as to ụmụ Anambra State. Ndị a kpọlitere n'ọrụ tata. They have been sworn in, so their work has already started, and they have performed their first meeting. So ndị a kpọlitere today did their effort. They their new president, woman leader, by name Ijuru. Uju has served as a national officer before, well qualified, retired, but not tired like you headmistress. So, and she has led women with various capacities wonderfully well. Due to us and to the women is a blessing. And all of us I am on a so suggest ọtụtụ n'ọnwụ ka m na ndị gị na ha nwere okwu bụ ndị ụmụ nwaanyị anaghị na gị na fa nwee nọọ nsi ebe a na-anọ na-anọrọ ebe a gosi nọọ ihe ekwu ka a na-eme ụbọchị ụmụ nwoke ga-abịa achụpụ m ya ebe a si ya shifte ọgbọghọ nwoke nọ n'ebe a tata nwaanyị bịa alaiti ya ọma shọs ihe si na ọ ga-ezi ezi ọha na eze Igbo Igbo biko so ofu ihe ka m na-arịọ okwu ga-adị brave. O nwere ndị na-ana ebe taa aka o nwere ebe anyị na-akpọ ahịa amelụ river area and anụrụ ọgụ ebe a so o nwere ka ọ dị achọrọ m emi of them ịna late so biko edibara ntende ịmarụ ka a ga-esi na ọ daba ka ọ ga-adị ịkpọkwa m ụbọchị ọzọ daalụ ekene m ka ọda Official introduction. I am anyị bịarụsịazi okwu onye abacha aja ọmaba emesịsị ọ ga-anụ olu anyị anyị na prezidenti anyị pasịa anyị amarụ ma anyị na-eje Abuja ma anyị na-eje Ego mana ebe anyị mụrụ na anyị ga-eje Delta n'afọ a Jizọs.